ndị gburu egbu agụ ha ọnụ, ndị gbara aka lọ agụ ha ọnụ, ndị esiri na plen budo ozu ha, ma ụmụ nwaanyị ndị dị ime agbawara afọ bute nwa ebutere esiri na plen bute ha na pọtụ eri nri ọwụrụ ofe igwu ana jekọrọ akwụkwọ dị obosara donye n'ime ana ahụ awụnye ego ofe ebe ahụ hụnatazie na-eri ya ka nkịta. Ọ ga-aga na-ebute nri ọgụ ebido ndị na-ebute nri onye bụ ofe etinye isi ebe a, onye bụ garị etinye isi ebe a. Ejekọwa ete so na ebe agha ma na chi eji si ga-abụ maka na ọbọta aka tọrọ ebe ahụ ọha bụ ọha nkwe ndị na-anya aka nkwe ndị gbachapụrụ anyị na-asị n'ọwụ ihe anyị metere dọọ n'ọnọdụ ya. O Chineke bụ ikpe nke ahụ. Mkpamkpa kpara na-agba anyị mgbe gara aga ihe karịrị afọ 50 ka agha bịakwutere anyị na-akwadoghị akwado. O nwere ndị pụtara n'ihu ọgụ ka ha chekwebe ala anyị. Ọtụtụ nwụrụ, ọtụtụ ka mgbọ tụgburu anyị agụtaghị ọnụ. Ọtụtụ bụ ndị anyị ahụghị chaa ihe mere n'ala anyị, mana o nwere ndị pụtara na ya bụ ihe. O nwere ndị mgbọ tụrụ mana ha nwụghị. O nwere ndị mma bere mana ha ka dị yo.